nne nwanne m ihe na-ekwu ikwu ụra nne ikwu ụra ọ dị somewhat is bịa wụrụ otu nwoke ya bịa sị gị na ihe dị somewhat is inwe ike isi n'obere ihe ikwu ụra kekweni mana ihe a nwere ike ibute ezigbote esemokwu ifu nwaanyị ọkwara ngwongwo ya pụọ na rum ya na di ya hụrụ nwaanyị ọ nọ na palọ na-ehi ụra sị gị na ya gakwa ijekwuru nwoke ahụ na-ekwu ụra ka lokomotive ya nwanne anyị nwa na-eje ụka anyị anaghị akwado nwaanyị ije laba ebe onye yi na ya ka na-ayị tupu ọ lụọ so onwe ka ị ga-esi gbata ma nwoke ma nwaanyị onye chọọ ịlụ ma ọ na-ekwu ụra ọkwa ị na-aghọta ihe ị ga-ajụ ajụjụ si nne ewekwela iwe ị na-ekwu ụra adịghị agba ọwụ na ikwu ụra ọwụ na agaghị ma ọwụghị ịma onwe ndị na-ekwu ụra a na-agwọ ya n'ụlọ ọgwụ ndị na-ege anyị ntị ọ bụkwa na ị na-ekwu ụra na-ekwe nke na-eme ndị gị na ha na-amaghị ụra biko gaa hụ ndị dọkịnta a na-agwọ ya agwọ nwere ya ga-enye gị mmadụ mee ama m na onwe ha na-asị mmadụ mee ka o nwee ike iji ọgbadata ya a na-agwọ ya agwọ ị na-ekwu ụra onwe onye ị ga-agwa na ọ dị ị na-ekwu ụra onye ahụ ihe m na-ekwu onye ahụ nwee ike hụ gị n'anya nke ukwuu ikwuola ha agaghị eme onye ahụ ahapụ gị mana ọ ga-eburu n'obi ọ ga-ama maka ịmara ihe ga-amara ka isi ejikwa ya nwere ike ọ na-eche ọma gị nwa imi ụra ịma ihe ikwura na aka enye nsogbu bụ ọ bụ na ịrahụbụ ụra onye ga-ebido o nwere mgbe anyị nọ n'ụlọ akwụkwọ anyị na-ema gị o nwere onye na-ekwura sị na ọ na-ekwura okweghọ o ruo otu abalị ọ na-ehi ụra na-ekwu ụra ya were ihe igwe fon wee rekọdụ tiwee fụ ọtụtụ asị ya nne ihe ikwuru n'abalị ọ sị gịnị nwa kwuo ụra anyị wee gbanyere ya bụ igwe okwu o wee hụ ebe ọ nọ na-agụ ma ọlto ma base since mgbe ahụ abịa m chọpụta na ya bụ nwa ada na-abụzi ọchị ihi ụra ọma achọ ịlaba ezigbo ụra ọ ga na-achọ ka ndị ọzọ himechụọ ụra ime ị na-arahụ ụra mmadụ bido ikwere dama ọ bụ na mgbe ahụ ị nọ n'etiti ụra na ụwa ebido ikwu ụra ụdị mmadụ ma ọ na-eme m mmaghị nzu ụra ọ na-enye m nsogbu so ọ dị mkpa na akpa ya nne nwere ihe ọzọ n'obi m ọ dị ezigbo mkpa ka ekwuo maka ya bụ ihe gbasara mmekọ nwoke na nwaanyị ịma na dịka i kwuru anyị nwa bụ ndị na-eje ụka nwere ụfọdụ ihe gị na nwoke na nwaanyị na-eme enyi ekwesịghị itinye aka tupu ha anụọ di na nwunye mana ka a si ga-etinye aka ọ bụghị na ama mkpanwu ya ka nkata enwere ụmụ nwoke nwere ike ha nwere dịka ha ndị obere oyibo asị na horse enwe ụmụ nwaanyị na-abụ ha mee ofu ma ịbụọ ike agwụgo ha mmadụ na-agba abịa banye n'ihe gbasara di na nwunye ha ga na-enwe nsogbu maka ịma na ihe gbasara mmekọahụ nwoke na nwaanyị so n'ife ihe ịma ọnwa gbasara ikwuru ya so n'ofe ihe na-eme di na nwunye ọ na-eme gịnị ọ na-atọ ụtọ ya bụ ihe anyị bụ ụmụ agbọghọ na-alụbeghị di ọ so na ụmụ ihe ndị ahụ ị na-ekpe Chineke nye m nke m ka ọ ga-abụ mgbe ọbụla ahụ metụrụ m hụ ebe m ga-eme gịnị aragide ahụ ya ọ dị ezigbo mkpa ụfọdụ ndị ada akpa ya ka nkata ịbatazie gị nwa bụ nwaanyị na-enweghị ike ma ọ bụ nwoke enweghị ike nwoke bụ onye na-abụ ọ ma na ka ike ya ha ọgọ ofu ma ihe na ike abụghị ya ọnụta nwaanyị na-achọ abido abalị niile ihe a na-esekwa okwu tupu ị na-amanya na nwoke sị gị na nwunye ya adịghị enyeju ya afọ bido gawa n'ezi ikwudi okwu sị gị na ebe nwaanyị jeka iche ime ọzọkwa n'ihe gbasakwa ihe a bụ na o nwere ụfọdụ maka ka ihe mebụ na uwe emebigo anyị chọọ ka anyị na-agwa nwaanyị eziokwu anyị ga na-ekwu ya ka ọ dị e nwere ụfọdụ ụmụ nwoke na ụmụ nwaanyị na-arahụ ha na nwoke rahụ ha na nwaanyị arahụ nke ndị Igbo na-akpọ ndị bisexual nwanne m nwoke na nwanne m nwaanyị biko ọ bụ na ị nwere nsogbu ahụ maka na onye kere ụwa kere ya na nwoke ga-ahụ nwaanyị n'anya o meghị ya n'ụdị nke ọzọ mana ọtụtụ ihe na-emezi n'ụwa na ihe na-emezi ka nkụ ọ bụ na ị nwere ụdị nsogbu ahụ biko onye ị chọrọ ịkpọ nwunye gị ma ọ dị gị biko gwa onye ahụ ọ bụ na onye ahụ mana ya ga-enyere gị aka maka ihe a bụ ọnọdụ na-adịghọ ka Chukwu si kee ya ọ bụ na onye ahụ n'oge mana aba na di na nwunye ma ngwa onye ahụ agwa onye ahụ nọkọtazie otu ụbọchị a na-ekiri n'ihe onyonyo ịpụta ịhụ di gị na nwoke ọzọ ụmụ nwaanyị akwara ngwongwo ha na ma ọ bụ ịhụta ịhụ nwaanyị ibe nwunye gị
na nwaanyị ọzọ ịma na ọ ga-adịrị gị izi ịgbaghara di gị mebi na ya na nwaanyị ọzọ mana nke hụ di gị na nwoke nne m ka ihe nwere ikwu n'okwu a eche m na o so na ofe ihe a ga na-akpa ka nkata nke a wee ezigbo arụ na amadị ka esi ekwu